Asalachi gereno na kwụkwa akụkọ nke tata bụ Mọnde ahịa nkwọ abalị 13 nke ọnwa 4 afọ 2026. Ogbugbe gburu ndị mmadụ na Plateau. Ndị agha nọ na-eche nna ma nche hapụ anyị ka otu nwaanyị onye Bokosu boro n'ebubo bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị anwụchiela obere nwa afọ 15 na-agara ịsụwapụ ozi na Borno. Nne Burna Boy abaala n'ekpere kpụ ọkụ n'ọnụ ka nwa ya nwoke bụ Burna Boy jicha ya duwa isi n'ọkụ gị DJ Tus ihe, biko o kwuru na ọ bụrụ na ọ kụrụ DJ Tus ihe agbara kugbuo okwe nne ihe, mana emechara ahụ ihe onyonyo CCTV ebe Burna Boy kụrụ DJ Tus ihe mere nne ya ji baa n'ekpere kpụ ọkụ n'ọnụ. Baa akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. Akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị Zubi Michael na-eme ihe ejije fim abala ADC kwupụta mmasị ya ịzọ ọkwa House of Representative n'Ozubulu. ADC ụlọikpe ekpecha ọgwụ ala anyị ga-etinye ọnụ na ya bụ okwu echi. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị Trump enyela iwu ka ndị agha mmiri Amerịka gbachie osimiri Hormuz n'ihi ọjụjụ Iran jụrụ ịgbahapụ atụmatụ ngwa agha ọgwụrụ mba ya. Otu pati ADC na steeti Imo emeela ọgbakọ kọngres ya bụ nke gara siriri werere bụ ebe a nọrọ họpụtagharịa Prọfesọ James Okoroma dịka onye isi oche otu pati ahụ n'Imo. Ụgwọ Naijiria ji anyị gbuole Naijiria dịka ọchịchị etiti birila tarị naira 8 triliọn n'ọnwa 4 n'ime 2026 na-agabeghị ọkara. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ADC ga-edu ndị isi oche pati ahụ ahọpụtara n'iyi ọrụ n'abalị 12 nke ọnwa Mee afọ a. Akụkọ enweghị nchekwa na-akọ na Naịjirịa dị ntakịrị karịa ihe na-emenụ. Enweghị nchekwa adịwanyekwuole njọ ka Gbenga Hashim kwuru. Ọ dị mma, unu ahụ na ya kpọmkwem. Otu pati ADC steeti Imo emeela kọngres ya successfully 100% ahọpụta the elected executives of the party and họpụtagharịa kwano Professor James Okoroma as the chairman of the party in Imo. So congratulations, Prof, and the other state ESCOs, zonal ESCOs, the local government chairman, ward chairman, and their ESCOs. Congratulobia. And also booth coordinators. Congratulations. Adema, dika kahu na ewu. Ima, ekwurum last week, aburo ni na-esom very well. Na Nigerian government under Tinubu, si na ha ga-ebiri 11 trillion naira in 2026. Tinubu ga-ebi 11 trillion in 2026 alone. Now, within January, February, March, and April, Tinubu ebiele 8 trillion. Oforegole, which means 8, 9, 10, 11. Offer 3 trillion, right? So before the end of next 2 months, Tinubu ga-ebicha the 11 trillion. Then move forward to be more in 2020. Because 2026 Saga Bokara. We are just in the 4th month. Tinubu biela 8 trillion. We are just in the 4th month of 2026. Tinubu biela 8 trillion. Which means by June, Tinubu ga-ebicha this 11 trillion actually be. Then the remaining distance Tinubu nwere ike mekwe extend ebe akpabi owo nkịta na amịara. O nwekwara ike mekwe extend share ka ibikuo like another 11 trillion. From June ahụ to December. Ime election ka anyị na-eje. So
ego ebige this period we go Tinubu je rig election. Ihe we go APC chọrọ ije rig election. Ihe we go ha chọrọ ije zụọ Inec. But Obadola ha here. You go choke them. 2027 election, go choke APC. No gashikwa na mkuri mark today's date. Na this country as a APC. 2027, ge choke ha. How they choke ha? 2027, otu chịkọtara ndị ọkaiwu NBA akụsolu ụlọ ikpe enwere na Nigeria na-ekwu na ọ bụ ha bụ isi nwa panjala na ọgba aghara enwere n'ọtụtụ otu ndọrọndọrọ ọchịchị na Nigeria taa bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation na n'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ndị agha elu atụọla ogbunigwe n'ahịa Jili nọ na Borno gbuo ọtụtụ ndị mmadụ dịka ọchịchị steeti Borno kwuru na emechiri ahịa ahụ kemgbe afọ 5 n'ihi na ọ bụ ebe ahụ ka ndị Boko Haram iswapụ ISIS na-ezo. Ndị Ibadan adọla Fayose aka na ntị na ashịrị ọ na-akụ na achọrọ ịchụtụ Ladoja n'oche eze ya bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation na n'akwụkwọ akụkọ Dosodehe ka anyị hụrụ akụkọ sịrị 2027 APC steeti Abia ekewala ụzọ abụọ na nkwado ụfọdụ nyere Benji Kalu ịzọ ọkwa gọvanọ steeti ahụ. 2027 mmadụ 3,000 delegates ga-awụcha na Abuja maka ọgbakọ convention otu pati African Democratic Congress ADC bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dosodehe n'otu akwụkwọ akụkọ Dosodehe ka anyị hụrụ akụkọ sịrị otu jikọtara ụmụ akwụkwọ Naijiria na-akpọ Nancy aghọọla ebe a na-etizi okwe ndọrọndọrọ ọchịchị enweghị isi na ọdụ ka Olamileko onye na-azọ ọkwa onye isi oche otu Nancy n'ala anyị kwuru. Ọdịma Nancy has already been politicized now. Ọwụ n'ihe taa. Nancy ọka ụkwanụ Nancy. Mgbe anyị gara skuulu Nancy wụ Nancy nwanne gọọmenti zuzuo Nancy agbachie the country, gbachie universities, gbachie every way onye ọbụla ala jezu ike. But Nancy now, either na shiri kpọrọ gị na phone, sị gị nwanne kpọpụtara m ụmụ skuul, nna afa kpọpụtara m ụmụ skuul, ọ na one governor kpọrọ gị sị gị, you know. Mgbe Nancy wụ Nancy, governors don't call Nancy president. President don't even call Nancy president. Nancy wụ for ụmụ skuul, strictly for the welfare of ụmụ skuul. Ọ dị mma, ụlọ ahụla na atụrụ ogbunigwe na ahịa na-akpọ Jili na Borno. And the government of that state, Borno ekwuole that na agbachiri ahịa for the past 5 years. Na ya chọpụtara na ebe ahụ ka Boko Haram iswapụ na ụmụnne ha na-eje ezo. For the past 5 years, agbachie dị ahịa. So, ọ bụrụ na gọọmenti gbachiri ahịa ahụ, why are people still going to that market? Ọ bụrụ na gọọmenti gbachiri ahịa ahụ n'eziokwu, olee ihe ndị mmadụ na-eji aga n'ahịa? And mgbe a tụrụ bọmbụ a, ahụrụ movement of people, igwe ndị mmadụ. Ihe first time igwe ndị mmadụ na-anọ nga akọ anọkọtara ha igwe ndị mmadụ atụọ bọmbụ. These are the issues. Adema echi ka ụlọikpe ekpecha ọgwụ Supreme Court ga-eleba anya n'okwu PDP and the ADC. Ịma PDP nwekwara their own kọshịkọshị. Anyị nwa nwekwara kọshịkọshị nke anyị, man-made kọshịkọshị, but we will overcome. So tomorrow we are looking forward to favorable judgment from the highest temple of justice in the land to make sure that democracy is saved in Nigeria. So we are hoping that Supreme Court will save democracy tomorrow. We are hoping that Supreme Court will save democracy in Nigeria tomorrow. I remember kind of na kwa ko biara gbonko na nso nkwochi watch ebe na nso nkwochi na TikTok na Super TV na YouTube ka chi m na efe ya ni go jibala mun ko bachita ga jibala ile siriri werere.